Ese onye nwatakịrị na-esi ọnwụ ya efeta ụgwọ nna ya ji ofetazi ya mụkwa ma ọmanụ nwe nke nna ya, nna ya efeta ụgwọ eji nna ya. Ee, na je gbuo agụ ịsafe eyi ịsa ka efeta ụgwọ eji na ndị anụ na onwe onye ji nna ya ụgwọ n'ụtọ nkọm ya ya na gidi efegodo ụgwọ ya n'ọgụ n'ime welu feta ya ọ ntakọta jụrụ ese ma nwe ebe nna ya ji ụgwọ. Ọ ịnụ akwụ ihe ọ pụtakwụ na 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 mmadụ adịghị ezu oke. Eziokwu. Mmadụ ezu oke chacha. Nwe onye ga-eche eche na nna ya akpata ike na nna ya na onye ọna nọ n'ụwa na-akpọrọ nna ya isi, onye ama na onwe ebe nna ya ji ụgwọ, onye ama na onwe ebe nna ya onwe mgbe nna ya jere nga, na onwe mgbe nna ya gara iwu obodo. Mana o chere na nna ya enweghị ntụpọ, na onye ọbụla nọ n'ụwa ji nna ya ụgwọ, na nna ya bụ ọgaranya. Onye ama na onwe mgbe nna ya bụ ogbenye, na onwe mgbe tupu onwe ego ahụ nwere mgbe ojichi ụgwọ. Nke abụọ esikwa wee ịnụ anya bụ na onwe ebe ahụ ịsaluo anya ya afụzi ụzọ. Onwe ebe ahụ ịsaluo.